of town n'ụzọ. Oh, Shinne Nachi. Ebe ha bịara kịta bụ na Oji River, ịma na ndị Nachi nwere ụmụ nwanne na Oji River. So Shinne na ha. Ebe anyị nọ bụ wonderful. Ọ na-akpọtụ na-ewe mmanwụ. Ọ na-akpọtụ live and direct. Ị na-abata na-agwa ya ebe isi ese ya agwa ya ebe ị nọ na-eche vidiyo ka ọ na-aga viral na-ewe nyekwe na-efe gbanakwa n'ụzọ. Uje ha ọkụ ya gwara unu nwayọ na-ewe mmanwụ. Share this video, let it go viral. Gwa ya bishe sera, gwa ya bi no na share video. Shinne Nachi na Uzi local government area. Mana ịma na ebe anyị nọ kịta bụ Oji River. Oji bụ ebe ọ na-akpọtụ. Nwayọ na-agwa ya ebe ị nọ, na-agwa ya ebe isi, na-agwa ya ka obodo gị na ya na-eme. Agba ogide nnukwu mmọnwụ. Nwayọ na-agwa ya ebe ochie akpọtụ ebe ị nọ. Na nwanyị fụ na Oji ka anyị nọ na wonderful Oji ka anyị nọ ha. Oji bụ ihe a, Oji River wonderful. Ọ ya bụ ihe a. Taa ga-adị egwu. Nyekwe efe pụkwa n'ụzọ. Ayawa, dimpa. Let's share the video and I copy the link and I share different places. Let it go viral. Na gwa ya bishi ese na gwa ya be no. Obu ni boy Nachi gwa ya bishi na Nachi. Unu mana Tony, go the chairman youth on us eba with him there. Abu Ogidi man say. Ọjà akpọtụ. Ọkwa mawu gbanakwanụ n'ụzọ ọkwa mawu. Nwayọ nụ. Ọbịakwanụ gbanakwanụ. Ewe mahụ. Ya kpọtụwa. Na-agwa ya ebe ochie sere ọ dịka onwere ndị na-watch life a. Onwe ndị na-watch life na-agwa ya ebe ochie sere na-agwa ya ebe nọ. Na-agwa ya ebe ochie sere na-agwa ya ebe nọ.
nwayọ gbanakwanụ na-ewe mmanwụ na-etoni n'ụgbọ ya ọhịa ekwe ka a na-eme oke mmanwụ mewu yara unu mana anyị na-eje na alụsị Ngene Ọnịcha echi n'ụtụtụ ọkpọtụwa alụsị Ngene Ọnịcha ebe ọ na ha chairman ndị youth Nachi Tony ọ nọ n'ụba ya ndị nọ online ọ gịnị na-eme biko Yes, no way, Mawa Jolonjo. Upon na from Milioji, would you wonderful? Oh, yeah, be here. Buying a Milioji wonderful. You want a clear road for Momo. Don Chumaloski Phyllis, I can get alone. Kajen na YouTube, Jena Moko Community TV YouTube channel, je follow, subscribe, click on notification corner. Kajen YouTube, me live, better.